My name is Unlimited LA, music video director, filmmaker. I think my story will start from 2009. I was living with a friend. Somebody called me for a shoot. Then I was just handling cameras for some music video directors, gospel music. I was just handling camera for them. So somebody called me for a shoot. One of those bros. Maybe I'll call it like take advantage of young people that know how to do the work. Well, I was ready to work. Akụkọ m ga-ebido n'afọ 2009 maọbụ 2010 odochaghị m anya. Nnọbi na-eburu kamera ndị na-emere egwu ụka Yoruba music, ndị na-eme Fuji, ndị na-eme hip hop na ndị niile dị iche iche ndị na-atụzi aka na ihe onyonyo. Nnọkwa n'ụlọ mụ na ndị enyi m anyị nọ n'ụlọ enweghị ihe na-emenụ. Ofu onye brọda anyị akpọ anyị n'ekwentị sị ka m bịa rụọ ọrụ ma bịa chọpụta na ejighị m ego na m ga-enye dị 200 maka ụgwọ moto ka m rute ebe a na-eme ihe onyonyo a. Naanị ihe 10 naira ihe nọ m n'akpa ma bịa gwa enyi m nwoke ka ọ gbazi m 500 naira ka m nwee ike gaa rụọ ọrụ alọta akwụọ m ụgwọ m ga-enyeghachi ego. So anyị ebido ya bụ ihe onyonyo n'abalị site n'ụtụtụ ruo n'abalị akwọcha mbi eme unyi mee deti maka na m nọ n'ala na-emse ihe onyonyo. Mgbe m chọrọ ịlawa sị ka onye kpọtara m ọrụ ka ọ kwụọ m ụgwọ ya were 500 nye m. Otu aka m si werekwa ya bụ 500 gbaa moto laghachikwa ya bee werezi 500 ahụ onye enyi m gbaziri m wee nyeghachi ya. Ihe mmụta dị n'akụkọ a bụ na ihe ọbụla ị kwenyere si n'ọhịa imo na-eme ya na-aga maka ohere ga-apụtarịrị. Ohere pụtakwanụ ma ịdịbe njikere maka ya wụ ọ gaghị enwe isi ya wụ ịrụsi ọrụ ịgbasi mbọ ike ka iwu ike nwere onwe gị ị gaghị enwere onwe gị. Otu aka m megide ruo 2012 mgbe m nwetara my own big break m nwere onwe dị pụrụ iche ma bịa shutoro mmadụ first music video m shutoro onye ahụ maka onye ahụ wepụtara ego maka ihe nke ahụ. M na-agbalị itinye ego na ihe ọbụla m na-eme ka o nwee ike bụ ọpụrụ iche. Obi ụtọ m na apụla m na agbọ ndị na-eji 500 maọbụ ndị na-achọ 500. Aha m bụ Unlimited LA. Ihe a bụ akụkọ nwere onwe m. You always get your big break. I got a big break in 2010 when I shot the video for a video to a song that was popular then, Surely by Sean Tizu. Everybody really loved the song, so for me to crown it with a video, and people really loved the video. They thought, oh, they didn't think it was in Nigeria. The first couple of reviews that I got, they didn't think it was a Nigerian director that did the video. I would say that was my break into the industry. What's going on, people? My name is Unlimited LA, music video director, filmmaker, and this is my freedom story.